Ndị ọma ndewonu ekelekwa m unu oge eruola maka akụkọ ụwa nke si na Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị na nke uhuruchi taa bụ Tuesday abalị 28 n'ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Na mmalite ndị a bụ isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Onyeisiala Tinubu aṅụọla iyi iwusi ọchịchị kansụl ike maka ịlụso enweghị nchekwa ọgụ. Ndọrọndọrọ Enyemia na steeti Kano nke na-aga n'ihu dịka Bayero na Sanusi nabatara ndị isi nke mpaghara ndị nwere na steeti ahụ n'obi eze dị iche iche. Ụlọọrụ Enyimba TV na redio emerụbela mmemme ụbọchị ụmụaka dịka ụmụaka rụrụ ọrụ ndị ekwurekwu mgbasa ozi. Onye ji akụkọ nke uhuruchi abụm Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onyeisiala Bola Tinubu ekelela ụmụaka Naịjirịa n'ụbọchị ha ndị ọ kọwara dịka ndị bụ oriọna nke eji na-azọnye ụkwụ n'ọdịnihu. Tinubu n'ozi nke onye nkwuchite ọnụ ya bụ Ajuri Ngalale zipụrụ soro ndị nne na nna nakwa ndị nlekọta ụmụaka nakwa ezinụlọ niile gbaa gburugburu ala anyị ṅụrịa ọṅụ ma kpọọ oku ka akwalite ezinụlọ ebe a ga na-akụziri ụmụaka ụkpụrụ ndị dị oke mkpa na ndụ nke gụnyere ikwu eziokwu, ịbụ ndị nke na-emerụ ihe n'oke, ịrụsi ọrụ ike nakwa inwe obi ebere nke ga-eduzi ha dịka ha bụ ihe nke anyị ga-eji na-abanye n'ọdịnihu. Onyeisiala kwupụtara na ọchịchị ya agaghị ala azụ na mgbalị ndị ọ na-eme iji hụ na okwu gbasiri ụmụaka ala anyị ike n'ala maka imezu ebumnobi nakwa nrọ ndị nke ha bụ n'uche. Nke a na-abịa dịkwa ka nwunye onyeisiala bụ omeiwu Oluremi Tinubu merụbekwara mmemme nke pụrụ iche maka ụmụaka n'ebe obibi onyeisiala dị na Aso Rock, onye kọwara na ụmụaka dịka isi iyi nke ọṅụ nyere ndị mụrụ ha bụkwanụ ndị ekwesịrị igosi ịhụnanya, nlekọta anya dị mkpa nakwa imeso ha ihe n'ụzọ dị nro site n'aka ndị nne na nna ha tinyekwara ndị na-elekọta ha. Onyeisiala Bola Tinubu na-ekwe nkwa iwusi ọchịchị kansụl nakwa ndị isi ha ike ka ha bụrụ ndị nke ga-enwe ike imeri ihe ịma aka nke enweghị nchekwa n'ala anyị. Onyeisiala onye kwupụtara nke a na nnukwu mkparịta ụka emerụbere n'ihe banyere ihe ịma aka nke enweghị nchekwa na Naịjirịa nakwa ọchịchị dị mma nke ogo kansụl nke ụlọ nzukọ nnọchiteanya haziri site n'aka onye minista na-ahụ maka nchebe Muhammad Abubakar n'isi obodo ala anyị bụ Abuja. Onye isi ala kọwara na ọ dịla mkpa ilebara ihe ịma aka niile nke nchekwa anya na-enyeghị ohere maọbụ laa azụ n'akụkụ ahụ. Dịka onye isi ala siri kwuo, ihe ịma aka niile nke nchekwa anọgidela na-abụ ihe ize ndụ nyere ọdịmma nakwa nchebe nke ụmụafọ obodo a. Onye Attorney General nke ala anyị nakwa onye minista na-ahụ maka ikpe ziri ezi bụ Lateef Fagbemi ekwuola na a na-akpọsi oku ike ka ekposa ngalaba nke ụlọọrụ na-ahụ maka ntuliaka n'Ogo steeti n'ihi otu ndị gọvanọ si were ha tinye n'ime akpa. Maazị Fagbemi bụ onye kwupụtara na oku a na-akpọ ka ebuga ihe ndị gbasara ntuliaka ọchịchị kansụl n'ụlọ ọrụ INEC n'ihi na alaka ụlọ ọrụ ntuliaka n'Ogo steeti nọ ugbu a n'okpuru apata ụkwụ nke ndị gọvanọ ndị ga na-atụ onye a ga-ahọpụta nakwa onye a na-agaghị ahọpụta. Onye AGF kwupụtara nke a na nnukwu mkparịta ụka nke ụlọ nzukọ nnọchiteanya haziri nke na ụlọ oriri na nkwari Sheraton dị na Abuja. Maazị Fagbemi kọwara ọ bụ echiche enwere n'ụlọ ọrụ ntuliaka nke steeti akwụghị na nke onwe ha bụ ya kpatara eji na-akpọ oku ka ebugharị oche ọrụ ma si otu ahụ buga ịhazi ntuliaka ọchịchị kansụl n'isi ụlọọrụ INEC. Onye minista na-ahụ maka njem ụgbọelu nakwa mmepe ikuku bụ Festus Keyamo ekwuola na atụmatụ ụgbọelu ala anyị akpọrọ Nigeria Air
ka a kwụsịrịla ugbu a ruo mgbe a na-amatabeghị. Keyamo kwupụtara nke a mgbe ọ na-agụpụta ihe ndị ngalaba nke njem ụgbọelu rụzuru n'agba nke ọnwa atọ nke mbụ n'ihe metụtara nkwupụta ndị minista na-eme nke merụbere n'isi obodo Abuja. N'inye nkọwa tọrọ atọ banyere atụmatụ ọrụ ahụ, ọ rụtụrụ aka na ụgbọelu ala anyị ahụ nke kwesịrị ịbụ nke anyị nakwa ọtụtụ ndị mmadụ kwesịrị ịbụ nke ga-ewulite olileanya ha bụkwanụ nke bịara ghọzie ọtụtụ ihe ndị nke ezoro ezo jupụtara n'ime ya ebe wuruwuru mara akwụ na ya. O kwukwara okwu nke gbasatụrụ ụkwụ n'atụmatụ na-aga n'ihu ugbu a iji tụteghachi usoro ibu nke ụgbọ elu n'etiti ala Naịjirịa nakwa mba Saudi Arabia. Otu ụlọikpe ukwu dị na steeti Kano enyela iwu ka Aminu Ado Bayero kwụsị na-ebugharị onwe ya dịka onye emir nke 15 nke Kano ma nyekwa ntụziaka ka ndị uwe ojii chụpụ ya n'ogige nke bụ Obieze nke nta dị n'okporo ụzọ akpọrọ State Road na steeti ahụ. Ụlọ ikpe ahụ nke ọkaikpe Amina Adamu Aliyu nọ n'isi ya nyere iwu a ụnyaahụ bụ Mọnde. Iwu a bịara ụnyaahụ bụ Mọnde bụkwanụ nke ga-adị ire ruo abalị 11 nke ọnwa Juun afọ 2024 na-eru mgbe a ga-ekwuchi okwu ikpe gbasara ọnọdụ a. Ndọrọndọrọ a sochiri mmachi nke otu ụlọikpe ukwu etiti machiri Muhammadu Sanusi nke abụọ eweghachiri n'oche ya dịka onye emir nke steeti Kano ma kwụsịkwa iwu nke kposara ogbe 5 ebe onye emir na-achị na steeti ahụ ịrụ ọrụ. Ọ dị ka onye emir nke Kano achụpụrụ achụpụ bụ Aminu Ado Bayero adịbeghị njikere echesowa na nzọta nke iwu mmachi nke ụlọikpe ukwu etiti ikwuru ka alaghachi n'otu ọ dị na mbụ na steeti Kano. Bayero nọrọ nwee nnọkọ n'Obieze nke ntakịrị dị na steeti Nasarawa ebe obi ugbu a ụnyaahụ kamgbe ọ lọtara n'ihi nchụpụ nke gọọmenti steeti Kano chụpụrụ ya n'oche. Dịka oyi uwe niile nke ọdịnala eji mara onye emir, Bayero nabatara ndị nkwado ya nakwa ụfọdụ ndị isi nke mpaghara ndị bịara kpọtụrụ ya ma kwanyere ya ugwu nke na-egosi na onye emir enwebeghị ebumnobi nke iritu n'oche ahụ. Ka ọ dị onye emir nke weghachi bụ Muhammadu Sanusi nke abụọ n'aka nke ya nọkwa hazie ụdị nnọkọ a n'Obieze nke nnukwu ebe 40 n'ime 65 ndị isi nke mpaghara enwere na steeti ahụ ndị bịara kwanyekwara ya ugwu. Enyimba TV ghọtara na ndọrọndọrọ nke ikikere ọchịchị n'etiti Sanusi na Bayero maka oche onye emir emeela ka enwe ọtụtụ nghọtahie na steeti ahụ ka gọvanọ Abba Yusuf benyechara aka n'iwu kansụl nke ogbe onye emir na-achị ma nyefeekwa akwụkwọ nke mkpọpụtaghachi n'aka Sanusi. Ka ọ dị osote gọvanọ nke steeti Kano bụ Aminu Kwaruzo na-arịọ nnukwu onye ndụmọdụ nchekwa Nuhu Ribadu arịrịọ ka ọ gbagharawa n'ihi aha a kpọtụrụ ya na ndọrọndọrọ nke onye emir ahụ na-aga n'ihu na steeti ahụ. Osote gọvanọ Kwaruzo boro ebubo na Ribadu kere oke gbapụtara ihe na nlọtaghachi nke onye emir achụpụrụ achụpụ bụ Aminu Ado Bayero lọtara na steeti ahụ bụkwanụ nke ọ kọwara na o nyefere ya ụgbọelu jet ya nke aka ya maka ime otu a. Ka o si na-adị, Ribadu gọrọ agọ na ebubo ndị ahụ abụghị eziokwu ma yi egwu ịgba akwụkwọ n'ụlọ ikpe gbasara okwu a. N'otu ihe omume ịgwa ndị ntaakụkọ okwu nke hirodo n'obi ọchịchị dị na Kano, Kwaruzo rịọrọ Ribadu arịrịọ mgbaghara na-ekwu na gọọmenti nwetara ozi ndị na-edochaghị anya banyere otu o siri bata na ihe metụtara ọgbaghara ahụ na-aga n'ihu na steeti ahụ gbasara onye emir nakwa ọkwa ya.
ndị na-eme njegharị iwe megide Abure ndị wụchara n'isi ụlọ ọrụ nke otu pati Labour na Abuja bịara ịkpọtụrụ otu pati ahụ nakwa ndị isi ha ka ha kwado nchụpụ n'ọrụ nke a chụpụrụ Abure site n'otu pati ahụ ụnyaahụ ka a wakporo. Mwakpo ahụ emere megide ndị njegharị ahụ ka ndị iwe na-ewe mmere ndị a na-enyo na ha bụ ndị akpa obi na-erubere nnukwu onye isi oche nke otu pati ahụ bụ Abure isi. Ozi achịkọtara na-ekwu na ndị njegharị ahụ bụ ndị nkwado nke otu pati Labour si steeti Edo, ebe a kọwara na ha si nnọọ ebe Edo gbara bịa isi ụlọ ọrụ sekretariat nke otu pati ahụ ịchọ ka ewepụrụ ha Abure n'oche. Ọgbaghara tiwapụrụ mgbe ndị mmegide Abure a zọchiri n'isi ụlọ ọrụ otu pati ahụ ozugbo ha si n'ụlọ ụgbọala ha na-arịtụsị ndị a na-enyo na ha bụ ndị akpa obi Abure na-ekwu nke ha na-anụ jiri osisi okpiri nkụrụ were zuo ha ike n'ahụ tụmadị na ụgbọala ha nke manyere ndị ọkwọ ụgbọala ndị a iburu ya gbafusie n'ike. Ụfọdụ ndị ọrụ ndị uwe ojii nakwa ndị ọrụ nchekwa DSS wụkwa ndị nke wụbataranụ iji hụ na a ga-egbu ọgụ ebe ndị akpa obi ndị a were okwute luwezie ogige ụlọ ọrụ sekretariat nke ndị ntaakụkọ nọ nso nso ebe ahụ dịka ha chụfusịrị ndị ntaakụkọ ndị bịara idekọrọ akụkọ otu ọgbaghara ahụ si na-aga. Ụlọikpe mkpesa tribunal maka ntuliaka ọkwa onye gọvanọ na steeti Bayelsa n'ọdụ na Abuja akwadola nhọpụtaghachi nke gọvanọ Daoye Diri nke steeti Bayelsa. Ụlọikpe tribunal ahụ nke onye isi ya bụ ọkaikpe Adekunle Adeleye kachapụrụ akwụkwọ ikpe nke otu pati All Progressive Congress APC gbara dịka nke na-erujughị afọ yana nke onye ji aha ha zọọkwa ahụ na steeti Bayelsa bụ Chief Timiprie Silva. Mkpebi ha eji otu olu waa ikpe. Ụlọikpe ahụ kwuru na ndị gbara akwụkwọ a egosilighi ihe akaebe rijuru afọ nke ebubo niile ha welitere megide mpụtara nke ntuliaka ahụ. Ụlọikpe tribunal ahụ gakwara n'ihu kwuo na ndị a gbara akwụkwọ enwebeghị ike iweta ihe akaebe nke a gwara ha weta n'ime abalị 21 nke iwu ụlọikpe kwadoro. N'ọzọ yiri ibe ya, ụlọikpe mkpesa tribunal ọzọ bụkwa maka ntuliaka ọkwa onye gọvanọ na steeti Kogi n'ọdụ na Abuja akwadokwala ntuliaka nke mmeri nke gọvanọ Usman Ododo nke otu pati APC nke o nwetara na ntuliaka ọkwa onye gọvanọ hiri na steeti Kogi n'abalị 11 nke ọnwa Nọvemba afọ gara aga. Onye isi oche nke ngalaba ụlọ akwụkwọ ihe ọmụmụ mmekọrịta ọhaneze akpọrọ NIRP n'aha mkpirisi na steeti Abia Dikin Felix Olunwa ka akụkọ si n'aka ezinụlọ ya na-ekwu na ọ na-efu efu ugbu a. Dịka ozi ahụ mere ka amata na nke a mere na ngwụcha izu gara aga. Olunwa ka a na-ebo ebubo na ndị na-amatabeghị ndị ha bụ tọrọ ya n'okporo ụzọ awara awara sitere n'ugwu gawa Aba na Port Harcourt. Ọ bịara Aba imezi ụgbọala SUV nke nwanne nna ya na ahịa ala ojii bụkwanụ maka ngwongwo ụgbọala ama ama dịka a na-arụtalighị ụgbọala ahụ n'isi obodo steeti a bụ Ụmụahịa. Mgbe ikpeazụ ahụrụ ya bụ mgbe ọ na-ahapụ ahịa ala ojii site n'akụkụ ugwu na agbọ n'okporo ụzọ awara awara sitere n'ugwu gawa Aba na Port Harcourt. Ndị nụ olu mmiri okwu nwunye ya bụ dọkịnta Odoziakụ Olunwa kwuru na di ya hapụrụ ogige ahụ n'elekere 7 ebe ya na ya kwuru okwu n'ekwentị n'elekere 8 nke mgbede dịka ọ nọ n'okporo ụzọ awara awara ahụ na-alọta ụlọ. Ụbọchị ụmụaka mba ụwa ka a na-emerụba kwa abalị 27 nke ọnwa Mee ọbụla. Eji ụbọchị ahụ echeta ụmụaka ma kpọsaa ozi maka ihe ndị metụtara ụmụaka ma si otu ahụ na-enyere anyị aka inwe obi ekele maka ihe ha bụ nakwa ihe ha ga-anọchi anya ya n'ọdịnihu. Dịka anyị bụ ụlọ ọrụ nke bụ Enyimba TV na redio, ụlọ ọrụ mgbasa ozi gbapụrụ iche soro
ụmụaka rụọ ọrụ ụnyaahụ dịka ha sonyere n'usoro mgbasa ozi nke obi ụtọ nakwa ịkụziri ndị mmadụ ihe n'ikuku. Onye nta akụkọ anyị Amarachi Ọsọndụ, onye ledoro usoro ihe omume a nakwa otu o siri gaa, bụ onye nke webatara akụkọ nke kọrọ banyere otu ụfọdụ ụmụaka ndị kwuru okwu n'ikuku nakwa otu obi dị ha, ebe ụfọdụ n'ime ha kọwara na nke abụọ ha nke mbụ ha na-abịa n'ogige nke ụlọ ọrụ mgbasa ozi. Ndị nne na nna ha n'otu aka ahụ bụ ndị gosipụtara obi ekele maka ụdị ohere a nke ụmụ ha nwetara ịbụ ndị nke kwuru okwu n'ikuku, ma kelee ndị isi nke ụlọ ọrụ Enyimba TV na redio maka ohere ọma nke e nyere ụmụaka n'ụbọchị ha. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abịa ka akụkọ ndị a si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọrọ ebe ahụ maka na mụ onwe m na-alọta. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, mba Russia ga-ewepụ aha Taliban n'otu na-eyi ndụ egwu ndị nke ha machiri amachi ka afọ 3 gachara ha ji weghara ọchịchị na mba Afghanistan. Moscow anọrọla kemgbe ọtụtụ afọ na-akwalite mmekọrịta ya na Taliban, na-enwe nnọkọ elu nnọkọ ala nke mkparịta ụka gbasara nzụkọrịta ahịa ha na mba Afghanistan, n'agbanyeghị na mba ụwa na-agbarụ ihu maka akparamagwa dị otu a dịka ha na-enyekwa ya mmachibido. Nzọụkwụ a ga-emekwa ka nkwukọrịta okwu nke banyere amamihe nke dị n'etiti Russia na Afghanistan sikwuo ike, mana agaghị ele ọchịchị Taliban anya dịka nke iwu kwadoro, dịka ha na-achọ ịkpọ onwe ha mba Afghanistan nke ụlọ ụka alakụba kwụ na nke onwe ya. Ndị Taliban weghara ikikere ọchịchị n'afọ 2021 site n'aka ọchịchị nke mba Amerịka nọburu na-akwado. N'oge ahụ ha malitere itinye ụkpụrụ iwu nke ndị ụlọ ụka alakụba ndị tara akpụ n'ọrụ, nke gụnyere mmachibido nke ha machibidoro ụmụ nwanyị ibi ndụ nke ọhaneze na-ahụ anya na mba ahụ. N'akụkọ akụnụba, naira anọgidela na-ada ada n'otu akụkụ nke ahịa mgbanwerịta ego nke Forex, dịka akụkọ gosiri ụnyaahụ. N'ahịa okporo ámá, ndị ahịa akwụkwọ ego ndị ama dịka Bureau de Change kwuru na naira nọzi 1,000 naira, narị naira 520 dịka ndị ahịa na-azụta ya maka $1, nke bụ na ha zụtakwara $1 maka 1,000 naira, narị naira 490, ma na-ere ya 1,000 naira, narị naira 520, na-enwe ihe dịka uru nke naira 30. Ihe ndekọ a na-anọchite anya ndakpọ nke naira ji pasentị dị ala na-apụ n'ihe ọ na-buru ada, nke bụ naira 1,000 naira, narị naira 510 n'abalị 24 nke ọnwa Mee. Ka o si na-adị n'ụlọ ọba ego, naira na-ada 1,000 naira, narị naira 333 maka $1 ụnyaahụ, sitekwanụ na 1,000 naira, narị naira 482 ọ dịburu na-ada n'abalị 24 nke ọnwa Mee. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, dịka achị obi n'aka ma Nigeria ọ gakwa enweta ntozu oke maka iko AFCON nke afọ 2025 maka ndị na-erubeghị afọ 17. Ala anyị ga-ele ndị ogbo ha si mba Ghana ọbịa n'ịma aka nke ịzọ ndị nke atọ na iko WAFUB nke ndị na-erubeghị afọ 18 n'ọkaibe n'ama egwuregwu mahadum mba Ghana. Nigeria na Ghana darada n'itozu oke maka egwuregwu nke afọ 2025 nke akụnyụrụ ha anya na-agba nke na-esote nke ikpeazụ, ebe Burkina Faso meriri mba Ghana site n'ọkpụ goolu 2 nke asatara naanị 1, ebe Ivory Coast nọ n'ihu Nigeria n'otu ọkpụ goolu. Ka o si na-adị, otu egwuregwu bọọlụ abụọ ndị a ka na-enwe olileanya na aka nwere ike inye ha ohere nke itozu oke maka iko AFCON ndị na-erubeghị
erubeghị afọ 17 n'ihi na otu nhazi egwuregwu bọọlụ a na mba Afrịka enyechabeghị nkọwa ndị doro anya n'ihe metụtara otu egwu bọọlụ ole ga-etozu oke site n'otu mpaghara maka ngosipụta nke nka ha n'egwuregwu bọọlụ ụkwụ a na kọntinent Afrịka. Ọ bụ n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsa ọwa n'ihe metụtara akụkọ ụwa nke uhuruchi a, mana tupu anyị apịachie ya geghachi ntị n'isiokwu ndị ahụ gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Onyeisiala Tinubu aṅụọla iyi iwusi ọchịchị kansụl ike maka ịlụso enweghị nchekwa ọgụ. Ndọrọndọrọ Enyemia na steeti Kano ka na-aga n'ihu dịka Bayero na Sanusi nabatara ndị isi nke mpaghara enwere na steeti ahụ n'obi eze dị iche iche. Ụlọ ọrụ Enyimba redio na TV emerụbela mmemme ụbọchị ụmụaka dịka ụmụaka soro rụọ ọrụ ndị ọrụ ekwurekwu na mgbasa ozi ikuku ụnyaahụ. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị nọ ebe ahụ gee ntị ma kirie akụkọ ụwa nke uhuruchi a. Chebirikwa anyị echi mgbe a ga-ewetakwara gị akụkọ ụwa ọzọ. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.